ndị be anyị ekene m nwoke kene nụ nwaanyị ọ ka bụ mụnwa bụ Ọgazi Amaka onye nke eji omenala Igbo by Ọgazi Amaka wee mara na peji ya n'ụbọchị taa Ọgazi Amaka awụnyego gidigbam na ya bụ ọmarịcha mmemme. Hi Chief. Ekane? Yeah. Good. Nice. Oh, Ọgazi Amaka. Okay. No problem, sir. Vayano Potasa. Iwe wano no na ana mekene High Chief from Umudin. Ọka bụkwa na ya bụ ọmarịcha mmemme nke ogwugwu Innoson Motors n'Umudin Nnewi ka anyị ka nọ na ụbọchị taa were na-ewetara ụnụ ya bụ ọmarịcha ihe ngosi ihe onyonyo nke ogwugwu iri ji. Ọka bụ na ya bụ ọmarịcha mmemme n'ogwu ezigbo mmadụ udo dị na ya bụ ọmarịcha mmemme nke iri ji ogwugwu Innoson Motors ka anyị nọ n'ụbọchị taa were na-egosi ihe onyonyo anyị n'ụbọchị taa maka na omenala Igbo ya adịrịlị maka ndị kwere unu na ndị kwere omenala Igbo ya adị maka na amarọ m ewepụ omenala amarọ m ebe mmadụ aka anọ taa maka na nna nna anyị ha niile amerienu ọgwụ ha bụ na ha zụtara ana anyị na-ele taa ọgwụ ha na ha zụtara ife ụfọdụ gasị anyị na ha afụ n'ụbọchị taa maka na mmadụ anyị were ife dube tụfuo jegoro nke dube onye ọzọ ọgụnụ ka anyị na-ekwu maka omenala Igbo. Anyị kwuru omenala Igbo ya dụdịsie ike maka na ọ dị oke mkpa na nwa afọ Igbo ọbụla kwesịrị ịgba omenala be nna ya ọ ife kwuru ka a na-eme maka na mmadụ aha ahapụ ise ka ọ na-agba ụrịọm ọ iweruzie ife dube nna tụfuo onye nwere onye ọzọ webata isi na anya anụ ụdụ ya anya tonu ọ ka nwụkwa na anya bụ ọmarịcha mmemme nke ogwugwu iri ji na Umudin na Innoson Motors ka anyị na-abata ugbo unu n'ezi anya unu ga-afụzi ya bụ Innoson Motors unu n'ezi anya unu ga-afụzi ya bụ Innoson Motors ọrụ ka a na-eme ọ na ya bụ ọmarịcha mmemme nke iri ji ya bụ ogwugwu ka anyị na-abata n'ụbọchị taa onezi anya onye afọ ka ya bụ ọmarịcha mmemme siri na-aga n'anya ya bụ mmemme ka na-akwadobe mmalite mana n'oge na-adịghị anya ya bụ mmemme ga-asara ọkụ mmụọ dị iche iche agba ebe a taa ajọ ọfịa Nnewi agba ebe a live today ọtụtụ mmụọ dị iche iche ma mmụọ Nnewi ma mmụọ obodo ndị dị iche iche ga-agba ebe a live ọ ife kwuru ka a na-eme ya bụ ijele ọ nọ n'ọgbọ ijele bụ ihe nọ n'ọgbọ ijele ka anyị na-anabata ya bụ ọmarịcha mmemme nke